Hello. Ndewo. Ndewo. Good morning. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Morning. Ụtụtụ. Ụtụtụ. Afternoon. Ehihie. Ehihie. Good afternoon. Ehihie ọma. Ehihie ọma. Good evening. Mgbede ọma. Mgbede ọma. Good night. Kachifo. Kachifo. Or abalị ọma. Abalị ọma. Night. Abalị. Abalị. Come. Bịa. Bịa. Yes. Eh. Eh. No. Mba. Mba. Go. Gawa. Or jebe. Gawa or jebe. Food. Nri. Nri. Love. Ịhụnanya. Ịhụnanya. Man. Nwoke. Nwoke. Woman. Nwanyị. Nwanyị. Welcome. No. No. Please. Biko. Biko. Me. Mụnwa. Mụnwa. Sorry. Ndo. Ndo. Sweet. Ụtọ. Ụtọ. Home. Ụlọ. Ụlọ. Thank you. Daalụ.
Dalo. Here comes to the end of this video. Please like, share, and subscribe to Igbo Live TV. And I'll see you on my next video. Kodika Yafro. Ndewo.